Nke a bụ Ịmatụ TV. Igbo ekene m unu, Igbo mma mmanụ. Ndị be anyị ekene m unu, Igbo mma mmanụ. Ihe anyị chọrọ ikwu okwu n'ụbọchị taa bụ ụzọ ihe ịtọ na-egbu ndị ntorobịa anyị, otu esi egbu ewu. Ịmago ihe ndị a na-egbu our youth faster than death itself. Ihe anyị chọrọ ikwu n'ụbọchị taa. Isiokwu anyị nwere taa ọ ihe dị oke mkpa. Ihe anyị chọrọ ịmanye ọnụ n'ụbọchị taa, ihe ọ na-eme na be anyị, o jidego ụmụ okorobịa anyị na ụmụ agbọghọbịa anyị n'aha n'iyi. Ịba n'ọtụtụ ezinụlọ anyị dị iche iche n'ụbọchị taa, ọkachasị otu nke anyị kpọrọ South Eastern part of our land, otu a n'Igbo dị ugbu a. Ihe a m na-ekwu okwu ya, ụzọ ihe ịtọ a na-achọ ikwu okwu ya n'ụbọchị taa, ihe o megoro anyị, ihe ọ ka ga-aga ime karịrị nke o megoro eme. Ụzọ ihe ịtọ a ọ kpọrọ ụmụ okorobịa anyị na ụmụ agbọghọbịa anyị na-aga n'ala ili ha ọsịsọ. O ji ọsọ buru ha na-agba n'ala ili ha. Ọ bụ eziokwu ihe m chi ikwu okwu ya, ọwụghị mụ awụghị onye izi ma ọkwa na onye bụọ ịmago okwugoro na YouTube ma ọkwa na Facebook. Kama ihe m ji wee chi iti ya ọnụ, ọbịa na-emetụ m n'ahụ ebe o buru ibu. Ọbịa na-emetụ m n'ahụ nke ukwuu. Ihe ada ekwe m rahụ ụra. Ka m sikene na ihe a chalenjiri m. Ụzọ ihe ịtọ a jidere ndị ntorobịa anyị na-achọ igbu ha otu esi egbu ewu. O jidego imerime n'ime ha laa ha n'iyi. Ịmago mgbe asị gị na mmadụ dị useless, na o mere mmadụ ọ dị useless. Ndị nne na nna ataghị ezigbote ahụhụ iji buo afọ ime zụgide nwatakịrị zụpụta ya o ruo mgbe o kwesịrị ịba ha uru. Ka a ghara ịga kwuo ihe dị ka ego ole ma ọkwa ihe ndị ha tụ ego n'iji zụpụta ofu nwa, maka ịzụpụta mmadụ adịghị izi. Ọ dịghị fecha ịzụ nwa, ịzụpụta mmadụ ọ dịghị fecha. So biko, anyị kwesịrị oge ụfọdụ anyị echeta na onwe ndị bụ mkpa anyị n'isi site n'ụbọchị a mụrụ anyị wee ruo n'ụbọchị anyị ruru sị mba na ya achọkwaghị ịdị na-eme ihe bara uru, na anyị chọ iji aka wee gbuo onwe anyị. So kedu ihe m na-ekwu maka ya? O nwekwa ka ọ dị na mmadụ tacha ahụhụ mụọ nwa, o ruo mgbe ọ ga-abara ya uru, ọ wụrụ ọghọm. O nwekwa onye ọ ga-adị obi mma, o nwekwa onye ọ ga-eme cheke, ọ wụ na ọ na-enye joy. Ọ baghị uru na ịmụcha nwa ahụ ị mụrụ nọkata kpachapụ anya si ka ya ji aka gbuo onwe ya. Mana ihe m na-ekwu okwu ya wụ this spirit ya bịara possess our land. Spirit ya ṅụrụ iyi na ọ ga-eduru ndị ntorobịa ya duba ha n'ime ili n'oge na-erughị eru. Ọ ya wụ spirit m na-ekwu okwu ya. Spirit ya ṅụrụ iyi na onye tara afụ mụọ nwa zụọ ya agaghị eri uru ya. Ọ ya ka m na-ekwu okwu ya n'ime ihe onyonyo a, n'ime vidiyo a. Biko, mana ofu ihe ị ga-emere m wụ ị ga-akawa ahụ lee ihe onyonyo a, wọchị ya na vidiyo a bido n'isi ruo na ngwụsị ya ka unu wee nwee ike ịghọta ụzọ ihe ịtọ a na-ekwu okwu ya. Ṅụrụ iyi na ndị ntorobịa, ṅụrụ iyi na our youth agaghị aba uru. Biko n'ịga n'ihu, Ogu Emmanuel bụ aha m. Biko ọ bụrụ na iwe onye ọfụrụ na Ịmatụ TV channel, anyị nọ na YouTube na Facebook. Ekenekwa m na ebe o buru ibu. Ndị ochie ndị na-eso ụzọ anyị kwanụ ọnụ anwa aka eheluo m unu. Ịhụ gị ụzọ ihe taa na-ekwu okwu ya
nke mbụ ọ bụ gịnị? O nwere nke pụtara ọfụrụ na maka onye ọbụla na-eti mkpụrụ mmiri mkpụrụ mmiri mkpụrụ mmiri o nwere nke dị na ọgwụkwa sọsọ mkpụrụ mmiri ka a na-aya, ọgwụkwa sọsọ mkpụrụ mmiri ka a na-aya. O nwere nke bịa zo ezo n'okpuru mkpụrụ mmiri wee na-ebe ndị mmadụ kịrịkịrị, wee na-achịrị ụmụ yuutu anyị na-agwọ ha ka African salad. Anyị ga-erukwa na mkpụrụ mmiri mana ka anyị bidogodo ebe a. Ihe a na-akpọ nke ahụ ịkpọ gọm. Kwunu mana ihe a na-akpọ gọm. Gọm eji arụ akpụ ụkwụ. Ọ ga-eme ịmadị ya n'ihe ewere ụzọ ihe na-abụ tikọ ya ọnụ o jide. Gọm a ndị na-arụ akpụ ụkwụ na-eyuzu, gọm a ndị shoemakers na-eyuzu. Ọ ya nwawo nke mbụ ịkpọ gọm. Kedu ka ihe na-aza gọm a? Gọm a ebe esi eweta gọm awụ, ọ na-eme ndị mmadụ ndị na-akpụ ya na-eme ha gaa ebe ndị na-ere shoe accessories ma shoe pads na-ere ya, maka gọm a na-abịa na nnukwute galọn. Unu n'anya unu ga-ahụ otu galọn ya na-adị. Ọ na-abịa na nnukwu galọn, ụmụ ihe 20 liters ndị a. So ọ na-eme ndị a na-ere shoe accessories, ọ na-eme ha bute gọm a, ha na-agbanye n'obere mkpọ mago ka ndị na-arụ shoe gasị ma ọkwanụ ndị ọzọ na-ediri gọm a nwee ike ịzụrụ ya n'obere were jiga rụọ ihe ha chọrọ ịrụ. Then ihe dị ka ndị na-amas produce akpụ ụkwụ ma ọkwanụ na-arụ akpa, so ha na-abịa azụrụ ya na galọn ahụ. So ọ na-eme eyuzucha ndị na-ere shoe a ma ọkwa ndị na-ere shoe pads a na-eme ha gbaracha nke nnukwu galọn a ticha n'obere mkpọ. That empty galọn ahụ eji gbanye gọm ahụ. So ndị jongo a, ndị a na-ese ma ọkwa ndị a na-akpọ gọm a na-abịa egoro that empty galọn gọm dị n'ime ya. So ọ na-eme ha ruo ha goro gọm a, ha ewere imi ha wee ihe dịka ịmago akwa ma ọkwa na handkerchief tichie ọnụ gọm ahụ, wezie ọnụ imi ha, kwụnyezie ebe oghere galọn ahụ dị, wee na-ekuruzi kemikal a dị n'ime mkpọ gọm a. Ọ ya ihe a na-akpọ ịkpọ gọm ma ọ bụ isi gọm. Ọ na-eme onye ọwụ na jejeje kuru ihe a, ọ na-ahụta onwe dịka ya na Chineke na-azụ kọmpin. Mmadụ ada ahụkwa ya mmadụ n'anya. Onye esi na human being bụ onye esi na mmadụ pụọ. Ọ bụkwa sọ mkpụrụ mmiri bụ ihe na-egbukarị ya ndị mmadụ. Unu nwekwa ike iche ma ọsọ mkpụrụ mmiri, ọ bụkwa sọsọ ya. Isi gọm a na-agwa gị okwu ya, iji akpọ gọm a dị very dangerous. Ọ nago imerime ndị ntorobịa anyị n'iyi. O jidego dia future gbalie ya because ọ na-eme ibido yuzu ya, ibido siwe gọm a, o nweghịkwa ihe ọzọ ga-enwe ezigbote test n'ọnụ gị. O nwekwa ihe ọzọ ga na-atọ gị ụtọ n'ụwa. Maka na ofu onye gwara m sị m na isi gọm na-atọ ụtọ, isi gọm na-ebuni mmadụ enu, isi gọm na-atọ otu o si atọrịrị n'ahụ na ọ tọkarịrị nwoke ije na nwaanyị. Wee tiwe mkpu. Ịkpọ gọm a m na-ekwu okwu ya, ọ sị na ihe ọ na-atọ ka ya na tu enwere ike ikenwu ya, na ọ na-atọ ihe dị egwu. So ụfọdụkwa na-aga na nke ndị na-arụ shoemaker, ha ruo ha egoro mkpọ nke eji gbanye gọm ahụ nke ndị shoemaker ji arụ for shoe, ma ndị ọzọ na-eyuzu gọm ma ọkwa ndị na-arụ akpa ma ndị ọzọ na-eyuzukarị gọm wee na-arụ ọrụ. So ha ruo ha zụrụ ya, inwe ike gaa ghọta ihe a na-eme. Iche ma ọ were mkpọ ihe a ka o were gaa tinye ihe ọzọ, ịma na ihe a ihe o ji aha o sicha gọm a, ọ nọ n'ebe dị elu, ọ nọ na ịmago ọwụrụ highness, ọ n'ebe dị elu. So ndị na-agwa gị na-esi gọm a, ha na-aghọta onwe ha n'ụdị na ha adịkwaghị atụ egwu ihe ọjọọ ọbụla. Ha na-efe ilu n'ọsọsọ ha ka onye nwaanyị nọnyere. Ndị na-esi gọm a na-agwa gị ihe a na-ejide mmadụ n'anya n'iyi. So ha jeje buru galọn ya
ma kọntena eji gbanye ha na-ejisi ya ike. Ị gaghị ahụta ihe a ga-eji ya na-eme, mana ichekizi otu onye a si eme omume, ịma na onye esigo na onye ekopụgo na hanga obere o kopụgo na hanga. Ị nwere ike fụ dimkpa mmadụ ofu izu ụka ọ sabeghị ahụ maka nke so na program ya. Ihe dị ya mkpa bụ ka ọ ha egodo onwe maka ohute ịkpọ gọm ma ọ isi gọm. So akwe ha n'ime galọn ahụ, ha na-ekurie dị ma ọ na-ekuye ka ọ na-aghọta onwe na ọ na ha agbagote ebe oluwa nọ ya na ha achukwudi ebe ọ nọ. Isi gọm abụrụ ezigbote ihe ka isi ebe a pụta. Biko unu nwere ike unu fụ onye bu galọn gọm ahụ na-aga aghọta kedu ihe o ji eme. A na-eji ya high na ya dị too much, mana ọ bụrụ na ịmaghị ya enweghị ike ịmụ ya tutu ị marụ. Ndị na-esi gọm ọ na-eme ha sicha ya, ha nwere ike ime ihe ike dị iche iche. Ha mere o nwere the same properties otu a mkpụrụ mmiri si ahai mmadụ, otu o si ahai mụrụ na ahai na dameji ihe niile dị na your system. Otu a ka isi gọm si eme nke ya ofu ihe. So imegide fụ onye dị addicted to it, onye nọ n'onwezikwa ihe ọzọ na-eche n'ụwa na-awụ otu ọ ga-esi otu ọ ga-esi kpọọ gọm ma ọ wụkwa na otu ọ ga-esi esi gọm. Mana ebe ihe a si wee jọgbuo onwe ya na njọ wụ ịmana inweta ihe eji esi gọm a ọ dịghị ọnụ, ọ gala ha ọnụ, dị very cheap, very cheap. Maka ichekie ụmụ drugs ndị a na-ala ndị mmadụ n'iyi, onye ọbụla ga-egote nwe ya, ogbenye ọbụla ga-egote nwe ya. Ọ dịghị ọnụ, ọ dị very cheap. Biko ka anyị ghara ịdị na-akwụdo ma ọkwanụ sọpọtụ onye nke anyị efu na-ebi ụdị ndụ a, anyị asọpọtụ ka ọ na-akpọ gọm ma ọkwanụ ka ọ na-esi gọm. Maka na ifeti dị na kemikal ahụ ọ na-ekuru n'ime galọn ahụ, ọ baa n'ime ahụ ya, o mebie ihe buru ibu. Biko maka ọdịmma nke gị na nke m, asịkwana na ọ gbasara gị. Maka na ịmaghị ihe nwanne gị nwoke, nwanne gị nwaanyị, ịmaghị ihe that your relatives nọ by the side, ịmaghị ihe ọ na-eme, ịmaghị ma ọ gọm ka ọ na-esi, ịma ma ọ na-akpọ gọm. Biko ka anyị tiwe mkpu kịta nwee ike iwepụ aka enwe n'ofe, ma ọ wepụ aka mmadụ n'ofe tutu ọwa aka enwe, ka ọ wepụ aka enwe tutu ọwa aka mmadụ. Mana ihe na-ekwu okwu ewu ka anyị ghara ịsọpọtụ ihe ọjọọ. Isi gọm anago ọtụtụ ndị na-eto eto n'iyi n'ala be anyị. Nke bụ ọrụ gịnị? Ama na unu ga-ama nke a. Nke bụ ọwụ unu mara ihe a na-akpọ ọgwụ ụkwara. Ọ ga-eme ụkwara kwawa gị ijeje goro ọgwụ ụkwara. And ị mara ọgwụ ụkwara na-adị na obere mkpọ, oge ụfọdụ mkpọ bọtụl na-adị na paket ọgwụ ụkwara. Ihe a so n'ihe ọzọ, ihe a bụ another silent killer of our youth. Ọkachasị ụmụ skuul, ndị nwe isi nke a, ọkachasị ụmụ skuul na ụfọdụ mmadụ kwa nọnụ. Ọgwụ ụkwara ụfọdụ agaghị aghọta na kemikals eji arụ ọgwụ ụkwara, ndị pharmacist ji arụ ọgwụ ụkwara, ọ bụghị na kemikal ọjọọ. Maka ihe ebu n'obi wee kemikal a na-arụ ya ọ ga-eme ụkwara kwawa gị. Dịka otu dọkịta si gwa gị, o nwere ike sị gị na gị ruo gị were ofu ngaji ma ọ ngaji abụọ ịṅụọ ya ofu ugboro ma ugboro abụọ na ụbọchị, ụkwara ahụ ga-akwụsị. Efu gị ọ ya wụ ihe mere eji wee dat kemikal wee rụọ dị ọgwụ. Then isokwa n'otu dọkịta si wee gwa gị etu esi aṅụ ọgwụ ụkwara ahụ, ịṅụọ ya ụkwara ga-ala. Mana ajezi were ihe ọzọ, o nwezi otu ọzọ ndị baa isi wee chọpụta esi aṅụ ọgwụ ụkwara ahụ. Ha bịa chọpụta na ọgwụ ụkwara nke mbụ ọ gala ha ọnụ, ọ dịghị expensive.
onye ọbụla nwere ike igote nwa ọgwụ ụkwara. Ugbu a ndị ntorobịa ya bịara chọpụta na ọ bụrụ na ị were ofu mkpọ ọgwụ ụkwara, amara m ego na a na-ere na Naịjirịa kịta, mana mma na ọ dịrị ọnụ too much. A bịa chọpụta na ị were ofu mkpọ ọgwụ ụkwara, otu esi aṅụ Fanta ma ọ Coke, iwe were wee ya ịmago awụnye like this complete, ịṅụkpọ ya ṅụtuo ya otu esi aṅụ mmiri ma ọ mineral, ewee ofu mkpọ ọgwụ ụkwara n'ọnụ, ịdị ova ebe ị ga-anọ akarịa n'elu. Ọtụtụ mmadụ ejirigo iteki ọgwụ ụkwara iji ha ya onwe ha, ha ejirigo ewe nwee nnukwute olileanya maka na ọ na-aha anyị ha too much. Imegidizi ọnwụ na iwu ya ofu ma ọ wee bụọ, ị na-afụ mmadụ ibe gị dịka anụmanụ, mmadụ awụsịkwa gị mmadụ n'anya. Ị gaghị asị na onye rụpụtara ọgwụ ụkwara mere ihe ọjọọ. Ọ bụ ihe ọjọọ ka ndị rụpụtara ọgwụ ụkwara mere, mana a bịaziri ụmụ okorobịa chọpụta dat na ọnwụ na ime ya abuse, ịbịa ṅụfee ya ofe na ogo otu dọkịta siri gwa gị na ọ ga-akọsụ ihe ọzọ. So ha na-eji ọgwụ ụkwara na-aha ya otu a mkpụrụ mmiri si aha ya. So oge ụfọdụ ị nwere ike ịpụta ị na-asị nke ụkwụ ọgwụ ụkwara, mebi ịbata na rum nwa gị mago na sekọndịrị skuul ma ọkwa na yunivasiti, o nwere ike wuru nwoke ma nwaanyị, ile anya n'elu tebụl ya ebe ọ na-awụsa akwụkwọ ya, ifu ofu mkpọ ọgwụ ụkwara ka ọ dị ebe ahụ. Ị ma na oge ụfọdụ ofu mkpọ ọgwụ ụkwara ahụ efuru ofu mkpọ ọgwụ ụkwara ahụ efuru, o nwere ka oge ụfọdụ a na-agbanwe, a na-echenji ofu mkpọ ahụ efuru ebe ahụ kwa ụbọchị, maka otu a si emekarị ahụ. Ọbịa were nke ahụ na-afụ n'elu tebụl ya, ọ ṅụọ ya, ọwụbịa n'ọnụ ṅụchaa ya, o gotekwa exactly that type, dewekwa na the same position ahụ ịma n'elu tebụl. So mgbe ọbụla imepe kọtin si ka iche ka nwa gị nwoke ma nwa gị nwaanyị ma na ihe ọ na-agụzikwa ihe ha si agụwa, inekwa anya efukwa mkpọ ọgwụ ụkwara n'elu tebụl. So nwere otu ị ga-esi suspect we ma onyowe, mana oge ụfọdụ onwe otu ga-esi na-ebihave na-awọnda. Enwere ike ịnọkọta ịkpọ nwunye gị si ya, biko echekwa ma mụ na gị na-akpakọrọ ọnụ, ịghọtago, wee kpọọ oluwa si ya bịa nọnyere anyị, ịghọtago. Ịma otu a di na nwunye na-eme anọkata, ofu enwere ike ịkpọ ibie si ya, nna come let us go and ịmago make money in our own image, ka ga-asị na ahụ Chineke, ịghọtago. Mana unu ghọta ihe mminu. So enwere ike ị na-ele anya iche na ofu mkpọ ọgwụ ụkwara ahụ na-afụ n'elu tebụl ka wụkwa ofu mkpọ ọgwụ ụkwara, mana a na-agbanwe ya, o weta nke ọfụrụ ọṅụọ, o were tichie ebe ahụ. So mgbe ọ na-eji emetụ nke ahụ aka, iche ma nke ahụ efuru last week ma last 2 weeks, ịma na a na-agbanwe, mana ofu ọgwụ ụkwara ka ọ na-egote, the same name, the same brand ka ọ na-egote edebe ebe ahụ. So ihe a na-ana mmadụ n'iyi, otu a mkpụrụ mmiri si ana ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa n'iyi, ọkwa otu a ka iwere ọgwụ ụkwara cough syrup, otu a ka o si egbu ụmụ okorobịa anyị na ụmụ agbọghọbịa anyị, ka ọ na-egbu otu esi egbu ewu. Ọgwụ ụkwara ewere ofu mkpọ awee ya n'ọnụ, ewechaa ya, o nwere ihe ọ ga-eme go ma ọ bụrụ na ị ṅụọ ya dịka otu esi aṅụ ya, maka onye na-aṅụ ọgwụ ụkwara like ịma dọkịta si gị kurie ofu spoon ma ọ ịbụọ, nke ahụ problem. Ụkwara ahụ ọ ga-akịọ ya, mana mgbe ị weziri ya with the whole, tụkwasakwa ya ọzọ. Ụfọdụ na-aṅụ ma 1 bottle ma 2 bottles, ụfọdụ na-aṅụ karịa, maka na quantity highness ị chọrọ ka ede otu a, ọ ya nwa ga-edepend how many bottles ị ga-awe. So ọ bụrụ na ị chọọ ka ị nọ n'ebe dị elu, ịghọtago, ịnọ ụmụ ebe ọ ga-eme ịnọrọ ifiluo na mebi ikpo oku onye nọ na heaven aza gị, adịkwuo more bottles, otu esi eme ya. Ajụ ihe ka ọwụ na unu ma ndị na-ebi ụdị ndụ a, unu asọpọtụzi na ha. Ihe cough syrup a na-ekwu okwu ya, o tepe aka ọ batala n'Igbo, mana ndị ebe ọrụ ụfọdụ Kimbiri na ugwu Hausa baa ihe ndị ugwu na-aṅụ ya pee, ha na-aṅụ ya pee, ihe ọ na-egbukwanụ ha, ọ na-egbu ha otu esi egbu ewu. Mana ebe o si ewutezi mmụọ na anyị nwawo ndị Igbo eburugo ihe a bubata n'ala Igbo,
ọgwụ ụkwara na-agazi ha ka drọg, ọ na-aga ha ka ụmụ koko ndị a na gịnị, maka na ọgwụ ụkwara onye ọbụla ga-egotewa ọgwụ ụkwara. Bikonu tiwekwanụ mkpu a, bidokwanụ n'oge na-eti mkpu a, bikonu ka ndị ntorobịa anyị ka wa yut si n'ihe ọgwụ ụkwara apụta, ka a ghara ijizi ọgwụ ụkwara na-eme onwe ka ha na-adị ha. Mmadụ nọkata were nne na nna mụrụ ya mụ were mpịa were mma kọtụ pịa isi, o nwere ike o were mma were mma kọtụ pịa isi, o nwere ike maka na ọ narị ego ka o jejeje goro ọgwụ o ji aha ya onwe ya. Nwaanyị ma nwoke kwuo kedu nke bụ mgbe ọwụ na ihe ị ga-anọ na-aṅụ ihe a ma ọ gịnị, ọ bụrụ problem. Nwa ya na-eche ya anya, o were mma bụchaa ya, gbuo ya otu esi egbu ewu. Na ihe na-eme n'ala Igbo kịta, akụtu ebe a akụtu ebe a akụtu ebe a akụtu ebe a, amakwazi onye a na-eblem. Mana ịbịa cheki ime ihe efu na-akwafu ọbara n'ala Igbo, ọ bụrụ na ọ bụrụ ịkpọ gọm, ọ bụrụ ịṅụ ọgwụ ụkwara, ịdị na-awụ ọgwụ ụkwara ka m ghara ịkpọ ịṅụ ya aṅụ, maka na aṅụ ya aṅụ dịka otu a dọkịta si kwu, ọ bụrụ na ọ bụrụ ya ọ bụrụ mkpụrụ mmiri. Ụzọ ihe taa dị very cheap, ọ gala ahụ ọnụ. Anybody nwere ike igote nwe, onye ọbụla nwere ike igote nwe. Ọnọdụ ọ na-edebe ndị ụmụ okorobịa ugbu a n'ala Igbo ọgụ obere ihe. Biko ihe njime vidiyo a ka onye ọbụla bidokwa tiwe mkpu, bidonu tiwe mkpu n'oge, tiwekwanụ mkpu n'oge, maka na ọrụ ọgwụ ụkwara na-arụ iwelitekwu aka ibi na ọkago ihe mkpụrụ mmiri na-arụ. Eziokwu na ha eto nwere ebe esi amanye ya aka, nwere ebe esi amanye ya aka. So ihe na-ewu n'ahụ, so onwe ka esi nwee nwanne m ọkwa n'ikwu na ibe efuru mgbe ọ na-eji otu esi eji onye akwụkwọ, mgbe ọ na-eji ewuti paketi ọgwụ ụkwara, jụkwa ese. Ma gị nwa na onwe gị na-ere jụkwa ese, kedu nke na-eme eme? Nna ọgwụ ụkwara gị na-abịa ego everyday, kedu nke na ụkwara nke ga-adịzi iche? So ọ na-eme awụ ịchọ ọgwụ ụkwara, ọ dịghị ka esigo n'ụwa anyị nọ n'ime pụọ gafee na dị ọda wan nọzi ebe a na-enyo ihe na-eme n'ụwa nke a mụ na gị na-abụ nọ. Ifo ndị dịgoro addicted na ihe a, ụfọdụ na-agbọ ka nkịta, mmadụ nkịtị, human being na-agbọ wo ka nkịta. Ụfọdụ ha na-emezi, ha na-ebihave ka human being, ha na-ebihave ka mmadụ, ha na-ebihave ka mmadụ, ha na-akpazi agwa ka mmadụ, ha na-akpa agwa ka anụ bi n'ime ọhịa. So mgbe ị na-ezupụkwa nwa gị ụlọ akwụkwọ ma ọpụpụ ya na mbata ya nakwa echeki, nọkọtakwa oge ụfọdụ na-ajụ ese, maka ọ na-eme ha ṅụcha ọgwụ ụkwara, ịmago ha ebido fụwazie other people, ịmago dịka lesser mortals. Ụfọdụ a na-eme ha ṅụcha ọgwụ ụkwara, ha nwere ike pụta fụ ebe mmadụ na mmadụ na-akọrị akụkọ, ọ pụta obido mewe ha udo ka ga-asị na ha na-anụ ọgụ. Ọ hapụ ndị na-anụ ọgụ, o kwesịrị ije doziwe. Ọ bịa mewe mmadụ na-abụ na ya na-ediskọsụ, ịmago na-emere ha udo, si na hapụ nwere ebe eji problem eje ma gịnị. Bụta oge nwa a na-akọzi datin ga-ama na onye ekopụgo na ha nga, osigo na ihe a, osigo na chen kopụ, ọpụgo ọ nọzikwa ya. So biko tiwenụ, bikos ihe efuru a na-ekwu inwe ike isi na ọ bụrụ nwa gị, na ọ bụrụ nwanne gị, ọ bụrụ ikwu na ibe gị. Ịsọpọtụkwa nke onye ọzọ, o nwekwara ike ọ bụrụ na onye nke gị esokụnyego onwe ya n'ime ọgwụ ụkwara na-ekwu okwu ya. So ifukwa onye ọbụla nọ n'ime ebidokwa tiwe mkpu n'oge. Oge ụfọdụ kwanụ jetu na paketi ọgwụ ụkwara efu edebe n'elu tebụl eji apakeji, kwara anyị dị ya chekie ya. Ị nwere ike icheki ya item nọmba ya, ịghọtago, ma lot nọmba, ọgwụ ọbụla na-enwe lot nọmba, LOT nọmba, ọgwụ ọbụla na-enwe. Enwere ike oge ụfọdụ iwere bik detuo nke paketi ahụ efu, orukwu ihe dịka wiki ọzọ na-abịanụ, jekwa cheki kwa the same packet. Ị nwere ike dị surprise na nọmba ị nwetara na the other packet nke last week na nke this week a na ọ bụrụ ofu ihe, mana ofu ọgwụ
ofu ọgwụ nwere ofu aha ihe nọ n'elu tebụl ahụ, ofu ọgwụ ahụ nọ n'akụkụ bedị ahụ, ofu ọgwụ ahụ nọ n'okpuru bedị ahụ, mana ọ bụrụ the same item number ma ọ the same lot number. Ifukwa otu onye a si eme omume, ị ga-ama na aka gwara omume a. Onye ọ na-akpachapụ anya unu ruo ana, maka na o nwere onye ga-ama nwe onye ma onye wụ the next victim. Asịkwa ha na ọ gbasaa gị alụ eme nke m na-eji ikwu okwu na nke m na-eji ikwu okwu kịta onwe nke nna wọchị na vidiyo ụbọchị a asị na a ga-apịa 100. So tie mkpu kedu nke na so before nchọ iti mkpu a na-achọ ka nghọta na ihe eji wee chọọ ka apịa 100 ahụ ka amaghị eji ụtalị pịapịa the spirit of mkpụrụ mmiri. So onye na-enye ọda na that video a na-agwa onye nke ọzọ si ya na ọ pịa 20, onye efe ka another person pịa 20. So achọ ka 100 a ka o nwee weight. A na-apịa nwatakịrị nwa okorobịa mmadụ, ibi na ụmụ anụmanụ ada esizi otu apịa ihe kịta. Ọ bụrụ ihe mmadụ ji aka wee kotere onwe ya. Ọ bụ ihe mmadụ ji aka wee kotere onwe ya. So nke taa hụrụ gịnị? Nke taa hụrụ ọwụrụ nke onye ọla na-etikwa mkpu ya. Njisi na ọ na-eme ncheta nna bụ ụra ada ekwe m arahụ, maka na damages ihe a na-eme, ihe a kọsugoro, ihe a na-eji kọsụ na be anyị, especially n'ala Igbo, ọ dị egwu. So kedu nke wụ nke taa? Nke taa wụ nke anyị kpọkwa mkpụrụ mmiri na onwe ya. Wụnụ methamphetamine, ụfọdụ na-akpọ ya met, ụfọdụ na-akpọ ya ice, ụfọdụ na-akpọ ya mago junior brother cocaine onye ụfọdụ na-akpọ ya, mana anyị nwawo ndị Igbo na-akpọ ya mkpụrụ mmiri. Aha o nwee buru ibu, ọgwụkwa sọsọ na be anyị ka a na-aṅụ ya, ọgwụkwa na-aṅụkwa so many other places. Aha a na-akpọ ya even aha a na-akpọ ya nwe part 2, obodo ọbụla nwere ihe ha na-akpọ ya. Ọ baghịrị ịbịa kọwa unu mọchị, unu mana mkpụrụ mmiri ọ dị very cheap, almost everybody ga-egote nwe ya. Otu o si dị cheap ka o sikwa dị cheap na igbu karịa mmadụ. Otu o si dị cheap ka o si dị cheap na iji gbu karịa nwanne gị nwoke. Otu a ka o si dị cheap iji gbu karịa nwanne gị nwaanyị. Otu a ka o si dị cheap iji gbu karịa ikwu na ibe gị, ma ọ bụrụ na ịgba nkịtị onwe gị ihe ime. Ọ na-atọ m ụtọ na otu ndị be anyị si enebaziri nwanne ha ma ọkwa ikwu na ibe ha banyego n'ihe mkpụrụ mmiri anya, otu esi etriti fọkọpụ ha. O bidogo nyebe enjoy, maka na bifo onye ọ na-agba nkịtị na-eme ọgbasa m efu dị mkpa mmadụ. Ọ na-akata o jide mpe ha tinye isi n'aka ekpe, were mmụ ya tinye isi n'aka nri, ọ na-akụkọ isi na-abụọ ahụ ọnụ kwo ndị mụrụ ya, wale ndị na-amụghị amụ a na-ebe. Ka Chineke gozie ha otu nwa. Na kedu ihe kpere ị na-eme expect onye nwa ya nwoke were isi etinye ebe a, were isi mmụ ya tinye ebe a, na-akụkọ ya ọnụ ka ọ kụwa isi na-abụọ ahụ. Kedu prayer point onye ahụ? Kedu ihe ị na-eme expect? Kedu ụdị ekpere ị na-eche na onye a ga na-ekpe? Kedu ụdị ekpere ọ ga na-ekpe n'isi nwa ya makwa n'isi ezinụlọ ya? Mana ebe o si wute m, mkpụrụ mmiri efuru anyị na-ekwu okwu ya. Mkpụrụ mmiri efuru anyị na-ekwu okwu ya. Ihe ndị anyị furu na-aha echa ndị mmadụ. Onwe ndị ọzọ na-eri ya. Onwe ndị ọzọ na-akpọnye, ndị na-akpọnyekwe ndị na-eri ya okwu ụmụnne m na gị na-abụ. Ka anyị wee buru oke moto wee lọta Krismas. Ka anyị wee bịa rụọ nnukwu ụlọ na village. Ka anyị wee create investment in the same process ijide ụmụnne gị n'aha n'iyi ebe ị na-achụ ego. Ndị be ndị Igbo biko nụ, oge ụfọdụ kwa na anyị chụtakatakwa n'ego a, anyị echekitukwa n'obere. Echeki obere ka eke oge esi wụrụ ụmụnne anyị bụ ndị ga na-eresi anyị mkpụrụ mmiri anyị ji egbu onwe anyị. Ọ dịrị ọnụnụ mma biko nụ, ọ dị very bad. Ọgwụ a na-agwa gị enwere mesi, onwere ihe dị ka ebere. Ọ bahana into your system, ọ damage everything. Gị ọnwụ na onwe gị wee na-aṅụ ya aṅụ.
ọ ga-akpọrọ onye a kpogo ya ebe dị elu. And onye ọbụla tekiri mkpụrụ mmiri, obi na-agwa ya na ya adịkwaghị atụ egwu ihe ọjọọ ọbụla. Onye ọbụla tekiri mkpụrụ mmiri, obi na-agwa ya na ya agbabago ebe siri ike. Onye ọbụla ṅụrụ mkpụrụ mmiri amakwa onye iwo, makwa ma ewu ofu nne ya, makwa ma iwu ejimu ya, makwa ma ewu mpi ya, ọma ma ewu mma ya. Nke ahụ ọ gụrụ last one ogo ọwụ na ọgwụ ọchọ ego o ji update ịmago application mkpụrụ mmiri o nwetaghị. My brother, ọ bụ na ị nọrọ nso wụrụ mpe ya wụrụ mma ya, iwetagha ego very fast. Ọ bụkwa iwetara ego very fast, aka nwere ike ịwụ, egwu nwere ike ịdị. And ọ na-eme ṅụcha mkpụrụ mmiri, ọbara ada achazikwa red, ọbara na-acha kọlọ ọzọ. Jụkwa ndị na-aṅụ ya, ha ga-agwa gị. So ya mere iwufu ọbara ji onwere ihe ọ bụrụ ha. Ọgwụ ha mara ọmara ị na-ejide mmadụ n'anya n'iyi. Tofili ọ na ya nọ n'eluigwe, ọnụ a nọ n'ụwa n'ịmago na mess up with ihe dị n'ụwa. Ihe a na-ekwunyere ahụ, ihe awokwu ihe eji egwu hapụkwa ka na nna achị ọchị kama na onwe ka ọ dị ka dị mkpa ha ka ma ịmata ufọ ịbịa na-ebe akwa like that, onwe ka ọ dị. So ọchị ifụ nna achị ọ dị ka camouflage, osi m n'obi, because enyi si gị na osi m n'obi bụ the damages mkpụrụ mmiri a na-akọsụ n'ala Igbo anyị, ka hapụgodo obodo ọzọ, ka anyị bụ asị na charity begins at home, ka anyị bido n'ụlọ. Ihe mkpụrụ mmiri a na-eme ọ dị egwu. Ifu mmadụ aṅụọ mkpụrụ mmiri for a whole 1 week 7 days, o mechibeghị anya ya. Chijia onye ọbụla na-arahụ ụra ya, ma mụrụ anya ka azụ, na-ene ka ewu. So ihe ndị ntorobịa anyị jigoro ọgwụ a mee, ihe ọbara ejigo ekwafuo awụ obere ihe. Maka onye ọbụla efu nọ under the influence of mkpụrụ mmiri, just obere ihe, o nwere ike iwe obere advice ka ị nyere ya ma ọ bụ gịnị. O nwurugo ọkụ ka gas, gasoline, just obere provocation. Biko ka ọ ghara ịdị ka m ga-achọzi ka m kwukarịa ka nke ibe m, kama achọkwara m ihe njikwa mee vidiyo ahụ ka unu sokwa na-eti mkpu, ka ama ma ihe a ji ụmụ okorobịa anyị na ụmụ agbọghọbịa anyị aka, the spirit of mkpụrụ mmiri onwe ike ịhapụ ha aka ka nweta onwe ha. So biko na-agbanyeghị, ọ ga-amasị m ka unu legodo vidiyo a na-abịa anya. Ihe a vidiyo one of my friend na-efolo na YouTube man. So according to him, amụrụ na mkpụrụ mmiri nwekwu catechism class, ma ọkwa na onwe catechism a na-agụ. Maka ama mgbe anyị pere mpe, oge a anyị jee ụmụ ihe Sacred Heart ndị a ma ogene, anyị na-agụ catechism na chọọchị. So amụrụ na ndị na mkpụrụ mmiri nwekwu catechism nke ya. Catechism mkpụrụ mmiri, gịnị bụ mkpụrụ mmiri? Mkpụrụ mmiri bụ ife na-anụ ụmụ nwoke kịta n'iyi. Kedu ka esi ama onye na-agba mkpụrụ mmiri? Ka esi ama onye na-agba mkpụrụ mmiri bụ nke mbụ, ọya na-emu anya, nke abụọ ọya na-elilo nri, nke ịtọ ala ọpụpụ ya adịgo nso. Mkpụrụ mmiri a na-agbaghalụ onye na-achọ ịpụala? Mba, mkpụrụ mmiri adịghị agbaghalụ onye na-achọ ịpụala, n'ihi na drọgụ kwuru sị, agwa m na eziokwu, onye ọbụla nke na-agba mkpụrụ mmiri ya apụrịla ala. Ọ bụrụ nwaanyị, o nwere ike ụmụ okorobịa nọ ma ise ama ezuru ya iji wee gbaa night, maka na o sigo na mmadụ pụọ. Spirit mmadụ apụgo n'ime, ihe bizi n'ime wụ mmụọ mkpụrụ mmiri, ihe bizi n'ime wụ mmụọ akwamiko, ihe bizi n'ime wụ mmụọ mmehie, mmụọ dị iche iche, mmụọ ajọ mmụọ dị iche iche abịazi obiri n'ime nke nwaanyị ahụ. Ọ ya mere oge ụfọdụ ị na-ajụ m ihe ọkwa nwa mmadụ, o nwere foto oge eme efu na social media, ị na-ajụ ma ọkwa human being mụrụ onye a. Ihe ka oge ma nwụcha ifu nwaanyị almost ọgbara ọtọ, see foto post na Facebook, see foto tii na Instagram, see foto tii na the whole social media platforms. Ị na-ajụ m ihe ọkwa nwa mmadụ ka ọnọdụ ọ ga-anọdụ ya, ifuzi parents na-emepụrụ ha ebere ka a ga-asị. So ya ka ọ na-eme ụfọdụ nwụcha ha na-eme some things dị busy and ihe na ị nwere ike ime imagine.
ụfọdụ pụtara na-agba egwu n'ime ahịa n'etiti ahịa na-agba egwu na-agbachapụ ahụ. Ọ nwego nke m fụrụ one day na ofume market, ofu nnukwu ahịa na-agwa gị ha nsị nna nke ahụ na plan ime m n'anya ka ọ gịnị. Kedu nke mere that day? Yeah, one young guy, ọ ga-adị ebe 21 or 20, ụmụ ya 19, 20, 21 ndị a. Ọ pụta n'etiti ahịa wepụta ngwa ọrụ o ji anyụ mamịrị wee were ngwa ọrụ a tape pure water, paket pure water, wụpụ mmiri dị n'ime, tapọ ọnụ ya, werezie ngwa ọrụ a wee mamịrị nyụ n'ime pure water ahụ, n'ime paket pure water ahụ, nyugide nyụcha dị mamịrị dị a, bunitie ne ya anya etu esi ene drip ahangị na hospital, necha ya anya tọnụọ, wụpụ ya n'ala, drọpụọ waterproof ahụ, binie. Ha! Okoye nọrọ ebe nnọ tie hai. So ụbọchị a mụrụ onye nke akwanụ akpọrọ ndị mmadụ oriri, a na-aṅụrị si na that is na ezigbote ihe mere na family ahụ. Amarọ na onye mkpụrụ mmiri ka a mụrụ. Ya bụrụ ihe dị mkpa mmadụ bịa mee n'etiti ahịa. Ihe na-agwaghị abụrụ n'abalị, ihe ahụ ebe 1:30 in the afternoon. Na-ebe ka ewu ebe nnọ, na-ebe ka ewu. Ihe na-ebere ihe ahụ kwa nwa mmadụ, ọ bụrụ nwa mmụọ. Ọ mmadụ mụrụ onye a na-emeri ihe a. Ọ ya mere m ji ebe ifugi ndị na-ere ihe a, ọ bụrụkwa n'eluigwe ka ha nọ. Ndị na-ere ihe a wụkwa n'obodo oyibo. Ndị na-ere ihe a ndị gị na ha wụ nebo. Ndị na-ere ihe a ndị gị na ha nọ na street. Ndị na-ere ihe a ndị nọ n'ahịa dị close to ebe ibi. Ndị na-ere ihe a wụkwa ndị mmụọ. Ndị na-ere ihe a wụ ụmụnne m na gị na-abụ. Ndị ihe a na-adamejikwanụ n'ahụ bụ ụmụnne m na gị na-abụ. Ndị ihe a na-ala n'iyi obodo, ọ na-ala n'iyi obodo m na gị na-abụ. Nwanne m nwoke, nwanne m nwaanyị, biko bidokwanụ kịta tiwe mkpu na agha dị. Ndị be anyị mụ ebe a na-eregasị ihe ndị a. Ụfọdụ ma ndị na-ere ya. So you watch efu na the future of our children dị in jeopardy. Na nsogbu dị maka echi anyị, echi ụmụ anyị. Biko, ọ ga-amasị m ka anyị tikọọ n'aka ọnụ bido tibe mkpu. Ka anyị tikọọ n'aka ọnụ bido tibe mkpu. Na arụ mere. Ebido tikọọ n'aka ọnụ. Biko si ihe na-eme kịta dị egwu. Biko, mekwa ya your business ịnụ ọgụ gbasara mkpụrụ mmiri a na other hard drugs. And ihe a ji ewute m bụ na ụzọ ihe ịtọ a mkpọ kịta dị very easy, ọ dị very cheap. Onye ọbụla ga-egote nwunye. So mee ya your business, bido n'ụwa ọgụ ya, bido tiwe mkpu ya. Egwukwana na ọ gbasara gị, maka na nwa nke gị nwere ike ịdị involve. Ị maghị ma ọ dịga adị already, maka na ọ nọ school, idewe ahụ na shade ma ọ n'ọfịs na nwa gị nọ school. After all, ị na-enye ihe niile ọ need. You don't know. Ọ gbasara gị, ọ gbasara mmụọ. Ọ bụrụ na onwe ihe mere, onye nke gị nwere ike the next victim. Biko, ihe ahụ everybody's business. Ihe ahụ business gbasara onye ọwụna. And ọ bụrụ na onwe gị ihe anyị mere gbasara nsogbu a, anyị ncha niile ga-regret. All of us will regret it. Biko, ka anyị declare no war against mkpụrụ mmiri. Ka anyị declare no war against iwere mkpọ ọgwụ ụkwara na-awe anyhow. Ka a ga-asị na a na-awe ụmụ ihe hero ndị a ma ọ Star ma ọ Coke ma ọ Fanta. Ka anyị nọ n'ọgụ ya biko. Mkpụrụ mmiri na ndị ọzọ na-arụ ọrụ dịka ya. Ọ nago ọtụtụ imerime ndị na-eto eto n'iyi n'ala Igbo. Bikonu, tikwonu mkpụrụ mmiri na ndị ọzọ na-arụ ọrụ dịka ya ebewu n'ala Igbo. Anya ka nsị ka m kwuo. Biko, ọ ga-amasị nke unu gaa na my YouTube channel, Ima24 TV. Unu ruo ebe unu a-subscribe. Unu ruo na my Facebook page, unu eklik like. Ebe fụrụ ese notification bell, unu apịa ya aka
ka unu wee nwee ike ịdị na-enweta vidiyo m kwa izuụka ọbụla. Biko ọ ga-amasịkwa m ka unu were vidiyo a tụsasịa na ya kesasịarịa ndị mmadụ, maka na onwe onye nwee ike olechaa vidiyo a o metụ ya n'ahụ, ọ gbanwee obi ya. Onwe onye nwee ike olechaa vidiyo a ọ fụ onye na-misiri ụzọ ma ọkwa na onye na-amaghị ihe ọ na-eme, o tiwe mkpu n'isi ya pụtawa, o nwere ike ịzọpụta mmadụ. Biko ọ ga-amasị m, anyị ga-afụ na vidiyo ọzọ nke anyị ga-eme na-abịa n'ihu. Ibe anyị ekenekwa m unu. Igbo ka emesịanụ. Bye bye.